Ndewo, no, and welcome to your week 14 sentence review. If the week was busy, this is your chance to catch up. All 15 sentences from this week's Igbo Daily Drops in one place. Our mission is simple: to raise 10,000 next generation Igbo speakers, and every sentence you practice brings us one step closer. So, wherever you are, in the car, on a walk, jogging, or relaxing at home, let's review the sentences from this past week. Ka anyị bido. Let us begin. Number 1. Ọ bụ onye nkuzi. She or he is a teacher. Repeat after me. Ọ bụ onye nkuzi. Ọ bụ onye nkuzi. Ọ bụ onye nkuzi. Number 2. Ọ bụ nwanne m. She or he is my sibling. Repeat after me. Ọ bụ nwanne m. Ọ bụ nwanne m. Ọ bụ nwanne m. Number 3. Onye ka ọ bụ. Who is she or he? Repeat after me. Onye ka ọ bụ. Onye ka ọ bụ. Onye ka ọ bụ. Number 4. Ị bụ nwa m. You are my child. Repeat after me. Ị bụ nwa m. Ị bụ nwa m. Ị bụ nwa m. Number 5. Onye ka ị bụ. Who are you? Repeat after me. Onye ka ị bụ. Onye ka ị bụ. Onye ka ị bụ. Number 6. Ị bụ onye Igbo. You are an Igbo person. Repeat after me. Ị bụ onye Igbo. Ị bụ onye Igbo. Ị bụ onye Igbo. Number 7. Ọ na-arụ ọrụ. He or she is working. Repeat after me. Ọ na-arụ ọrụ. Ọ na-arụ ọrụ. Ọ na-arụ ọrụ. Number 8. Ị na-aga ahịa. Are you going to the market? Repeat after me. Ị na-aga ahịa. Ị na-aga ahịa. Ị na-aga ahịa. Number 9. Ọ na-amụ Igbo. He or she is learning Igbo. Repeat after me. Ọ na-amụ Igbo. Ọ na-amụ Igbo. Ọ na-amụ Igbo. Number 10.
Onwegi change. He or she does not have change. Repeat after me. Onwegi change. Onwegi change. Onwegi change. Number 11. I nwere nri? Do you have food? Repeat after me. I nwere nri? I nwere nri? I nwere nri? Number 12. O nwere nwanne. He or she has a sibling. Repeat after me. O nwere nwanne. O nwere nwanne. O nwere nwanne. Number 13. Ebee ka ọ nọ? Where is he or she? Repeat after me. Ebee ka ọ nọ? Ebee ka ọ nọ? Ebee ka ọ nọ? Number 14. Ọ nọ n'azụ. He or she is at the back. Repeat after me. Ọ nọ n'azụ. Ọ nọ n'azụ. Ọ nọ n'azụ. Number 15. Ọ nọ na London. He or she is in London. Repeat after me. Ọ nọ na London. Ọ nọ na London. Ọ nọ na London. And that's a wrap for this week. 15 sentences from week 14. Remember, fluency isn't built through perfection, but through consistency. To keep practicing, download the free speaking workbook for this week at learnigbonnow.com. Abụ nwanne gị nwanyị Yvonne Choma Mbanefo. I am your sister Yvonne Choma Mbanefo. Ka ọnụ gị cheta asụsụ ndị ichie anyị. May your mouth remember the language of our ancestors. Ka o mesịa. Goodbye.